Biko, anyị abala ọnwa ọhụụ ka na-akpọ May n'okwu Bekee. Aha ọnwa n'Igbo wụ ọnwa eze ala, eze elu, eze elu aha ya n'Igbo. Biko, ka m gọọrọ ndị na-esonyere m, ndị na-ekwenye n'ihe m na-eme, ka m gọọ ọfọ na ọnwa ọhụụ a. Taa bụ Nkwọ. Asị akwọtara anyị ife ọma n'ihu, ya kwọta ife ọma n'azụ. Asị akwọpụrụ anyị ochu ekwere anyị okwu ma ụbịam ma ụtụrụ, kpọta ife ọma. Ife ọma ọ bụ ife a na-efe efu. Ọfọ anyị kwa ụbọchị bụ ka nrọ ọma anyị pụta ihe, ka nke ọjọọ soro ụrọ laa. Ekele m elu, kelee ala, ekele m ọhịa, kelee ụzọ, ekele m ndị mbụ, ndị egede, ndị ọkpụ, ndị imi ọkpụ, ezumezu ukwu, ezumezu nta, agbara ukwu, agbara nta n'ala Igbo, ma nke anya na-ahụ ma nke na-adịghị ahụ. Oji ọfọ kelere, mma mma. Ekele m ụbọchị Eke, ọnwa anyanwụ ji eri aja, kele ụbọchị Orie, aka nri nwa ji eri aja, kele ụbọchị Afọ, akịkpọ ụwa ji eri aja, kele ụbọchị Nkwọ, anyanwụ ji eri aja. Ala m iji ọtụtụ ọma, ịba m iji mma mma, ọkwa Chukwu ọtụtụ ọma, kama na ụmụ Chukwu mma mma, nkwa ahịa ukwu mma mma, nwaanyị afọ agbara echi ala mma mma, ihe ọfọ mma mma, ichekwumahịata mma mma, ụbakịrị itu mma mma, ihe anyanwụ ite ọtụtụ ọma, chi abụọla ọ na-eme agụpụzi agụpụ na isi ifeọma ya mee mkpọkpọta ifeọma. Ekekere ụwa mere ndị Igbo ebere ka ha mata, kwete ma ghọta ma chọpụta ma kwere na Igbo ọbịa ala Igbo ka anyị wee fee ya ụzọ dị mma, ka ihe nwere mara Igbo la mma ugbu a na mgbe niile ebighị ebi. Ise. Biko, isiokwu m n'ụbọchị nke taa bụ nganga na agbata obi ya bụ ihere. Nke bụ eziokwu, dịka onye Igbo nwụ, ebe Igbo mara m n'aka dịka onye Igbo, ebe m pụtara ụwa hụ Igbo, ekwesịrị m iji omenala Igbo na-eme nganga. A sị m, mgbe m ji pụta ụwa n'ala Igbo dịka mmadụ, ekwesịrị m iji asụsụ Igbo na-eme ọnụ. Mana Igbo, ọ na-ewute m na dịka onye Igbo nwere Igbo mara m n'aka, ihe gbasara Igbo na-eme m ihere. Ọ bụrụ na m pụta were mmanya na-agọ ọjị, onye Igbo nna chọ Chineke achị were ọbara Jizọs fekpoo m anya. Igbo mma mmanụ. Ekelere m iwewu Igbo, ekelere m ọha nwe eze, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye jiri ya zere. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ọ bụrụ na m achọghị Chineke, ọ bụrụ na chọọchị abataghị n'ala Igbo, onye gara wụ onye China. Ndị nna anyị ha eburu ụzọ kpụpụtawa nka, kpapụtawa ụzọ, vuru gawa ala Kemet na-ere. Ọ bụ na ha rechelata, ebe ha na-ebu ụzọ agba ụkwụ n'ala Igbo bụla isi enyi nke dị na ama Nkama n'ime ebe m si bịa ụwa, ebe a zụrụ ahịa ukwu n'ala Igbo mgbe gboo. Ihe onye Igbo na-ere n'ahịa Igbo, ma ahịa Eke, ma ahịa ukwu, ma ahịa Orie, ma nke a na-azụ n'afọ, ma nke a na-azụ na nkwọ, ihe onye Igbo na-ere bụ ihe ọ kụtara n'ubi na ihe ọ kwapụtara. Mana ọ na-ewute m dịka onye Igbo la ahịa ukwu be nna m na a na-ere ihe onye China rụrụ, maka na mụnwa ji ohere m ga-eji mepụta ihe dịka mmadụ na-achọ Chineke. Ọkwa na onye kpọọ ọba ya mkpọkọrọ, ụmụaka ewere ya ịdị awe ihe ahụ Chukwu nyere Igbo n'aka. Otu a ndị China ji nke ha kpọrọ ihe, anyị nwa ga-eji nke anyị kpọrọ ihe, ka o jiri anyị kpọrọ ihe, maka otu anyị si na-ele ụwa, otu ụwa si na-ele gị. Kama omenala Igbo ga-eme anyị ihere, ka anyị were ya eme ngala. Ọ ihe mara anyị n'aka. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mmanụ.